Igbo anyị kelere okwu kekere ibe na ọwụwa ọghara ibe eze chite oke dike n'anyị siri ọkpụzụ emenụ anyị kele anyanwụ na wara ọbọchị kpemekwa kpakpando eluigwe anyị sila anyị godobu amalụ nzu keneli Ana bilie malunzu. Ana Biafra makwazilu nzu. Asimu na okwu amu no ji bia na kunu ya ji na ya kalili ya mma n'ụwa. Abija unu bialu ya bulu unu ngozi. Unu gbo n'ilu mma. Unu gbo n'azụ mma. Aka ya kebe ya bulele mma. Ezu sunu ngozi mana akwonitalu ni yama no wa nwa kedizi ba na kokunya elat global sunu ibo bi boga na enwelila anwuli asu ni ibo bi boga na anwuli na anwuli boga na adelele akome agadela amare eke tala ni mama dela ni manolie akome oli tasikwaza la ni ngozi n'ụwa Adelanyi mma na abụọ ise abụọ galanyi ogologo ndụ akpa ise mmadụ kwasịlanyi mma na nkwọ na nkwọ ga-eche azụ mgbulu kwafụlanyi enwelu helu na ọnwụ ike ise anyị ga-eje adelu ọnụdoli anabakwaza na ọbụla welele ime mmetụ aka ndọbụrụ ngozi ngozi ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị n'isi unu asị m igbo zụọ ọnụ n'ụwa na ọ ga-abụlịla anyị ngozi n'ụwa Elite Global Even Metaka ya bullying us in the ABC money will get with Bangol and Angoli get to go no. Well, Nabatan this in Nigeria, well, Utobo Cote d'Ivoire. That's him when I need Gabolele over Weba. And you would do. I'll be the Lucado of Apollo doesn't know. I'll be no brothers. I'll be the Lucado of Apollo doesn't. I can look at the Abalina. I want to